ndị be anyị ekelekwa m unu ndị ka unu mere onye unu na-anụ olu ya taa n'ụwa bụ ada na-ata mkpụrụ aghara onye Chineke na-emere ihe ọma ndị egere m ọrụ taa n'ụwa biko na shinge mgbafu mgbe breki m shinge mgbafu ga-ezụta mkpụrụ aghara m na-ata biko si na nke ịmara na nke m kpochiri n'elu ihe ụmụ ya katagbue na-echefu egotekewa m ya bụ mkpụrụ aghara ya ji ndezie ya n'aka agakpotezi n'ọfisi anyị garụkata owu ya gbara bufere m ịgatawa wụrụ ọsọ shem ya wụrụ m onye ọzọ gatakwa wụrụ ọsọ shem ya wụrụ m hai isi mbawa biko njeke ihe ndị ma m na-agbara ọsọ were ihe na-achị ha ndị na-emezikwa ya na-azụ nwoke mmadụ ga-eto ọzọ ga-ji ọsọ were ike were ọsọ abịa ka ha na-achọ ịghọtawa ha jiri ọsọ ebugotewa ebe m nọ chimụike adịna isi nje emere m gịnị ga-agbakpọwe n'akụkụ ha ga-awụkwakwara m nga n'isi ya hụ ka igwe mata ji ọsọ agbata isi Chineke ọgụrụ na-eme anya wee bidowa rapikores rapụkụfụ ha karịtewa ebe nọ anyị niile soro mụvuo nga na-agba ọkpa m ịmakwana ebe m na-agba ya bụ ọsọ nga atụ ha mkpụrụ aghara m kechiri na ngwugwu wee watapruf njin aka atụ ha kwa ame ọ dịkwa ngara ọnụ hai ọ dịkwa m ka m gbakpọ ga epikuo ebe nri a na-agbaghata ha mkpụrụ aghara m anyị na-agba anyị gba ndekwere ga-arịtawezi owere ebe anyị ritebere ebe ndị mmadụ kwụ kachacha echezi bọs ya notis unu ha ebeletewa ọsọ ga-agbakpọjio shie nna biko ke njeke ihe na-achị anyị shie nna agha biko ewe n'iwe ọka gịnị na-achị anyị ji agba ya bụ ọsọ oshi n'ọbụ bọsụ bọsụ bụ ihe na-agba anụnụ bọsụ na ọ na-eteke 30 minutes ọ bịa bịa erute ọzọ ọ bụ ebe ihe onye ọbụla na-agba ka ha jee mite onye bụ bọsụ nra mafuru gị awa shi ọ bụ bọsụ bụ ihe na-achị unu rugharị ka ị kwuru ka m soro unu gbawa ike na-agwa m na ọ bụ bọsụ bụ ihe ị na-agbakwu nga bụrụ elu soro unu ga-abụrụ ike na were ihe na-achị unu na ọsọ abịa ndị be anyị wuo naanị okwu si bee ya agbamanụ ịghọtara ihe m na-ekwu oke soro ngwere fuo ejige mara mmiri gụwa egwu na mmiri tewa egwu ọha na mmiri mgbe mmiri ya m ji ekọkwa ngwere maka eji aka aka na-eneji ọkụkwa aka oke ịgwọ ya hụ na ha na-agba ọsọ ha were legitimate reason ha ji agba ọsọ njenje mituo bọs mụ na onwe m ga-asoro bụrụ ehi muvuo lata ha mkpụrụ aghara ngọrọ ngara ọnụ mgbe m ji pịakwa ekwu ọmụ nke ihe ngaba gị maka na atụ ha nwoke mkpụrụ aghara m kwesịrị gị njita wite ngwatakwa ya na ose ọjị ya na mgwa gbaa ya na-achọ aga m eje hụ ntawa so ose ọjị ịchawa ha ịcha ebe m na-agba ọsọ amakara m ihe eji agba ọsọ soro ha muvuo dịka biko oke ya nwekwara ka iji hụ ị na-ahụkwa ihe na soshal midia na eso okwu ha maka na ịmaghị ihe ha na-eme ịkwa ndị na-akọ ọnụ ha ịma hụ mbido ịma hụ ngwụcha ete ihe ọnụ ha kwee ka mmadụ soro ndị na-agba ọsọ muvuo kpụkpụfu anyị niile muvuo ya mama m ihe eji agbara amaara m na ọ bụ bọsụ bụ ihe a na-eje mpik ịghọta ha nọrị na na-eso ndị ọzọ eme ihe ha na-eme ghara ụzọ ihe dị m mkpa igwe onye ahụ na ọ bụ mba ihe o weta ndị be anyị asị mbịa mbụ onye bụ ụka maka na ihe mmadụ bụ Chineke anyị maara ka o ji akụziri m ihe kwa ụbọchị bụchi n'ihi na ana m amụta ihe ma amụtaghọta amụta m echi ihe m ji ekwuola bụ ka ị mara muvuo ya bụ ige mee kukwe shon o were rizin a na-ewe ekwe rizin tupu ya ebe ịtụkwuru mgbe ọsọ nke isikwere na anaghị agbawe ịghọtawo daalụkwanụ onye unu na-anụ ọnụ ya bụghị ada na-ata mkpụrụ aghara onye Chineke na-emere ihe ọma daalụkwanụ